Afa m bụ Mgbeorie Ebere Asonibe. Abụ m nwaanyị na-esi ọgwụ Igbo ka m na-esi nke ndị nna nna efasibe. Ọ bụrụ ife m mụrụ amụ, ọ nataluchi. O si n'aka nne m mụtalụ nnukwu nne m wee fenye m nwa n'aka. O nwere ife na-abụla ọgwụ. Anwụ ụtụtụ bụ ọgwụ. Aja ị na-afụ kịta bụ ọgwụ ka ọ bụ, mana ndị be anyị enetufele ife niile ahụ anya. Amalitere m isi ọgwụ afọ gara aga. Kamgbe m ji pe mpe achọrọ m ịgụ ọ bụ na ọ bụrụ medicine ọ bụrụ nursing. Mana ife mere ya bụ na mgbe m ji chọpụta ya enelesigo m senior WAEC and ife mmelo bụ art. Gụchaa school agụrụ m English and Literature pụta chọba ọrụ. Ịchọkwa ọrụ m adịrọkwa m difficult ebe ọ na nchọrọ ọrụ m na-enweta. Mana m nwetazi ọrụ anwa ọmalụ 3 months. Ọ bụ na ejiro m aka m wee resign. Achụọ m achụ. O nwere ọrụ a na-amụ amụma amụrụ. Amụrụ m ịkwa akwa. Amụkwuru m ịzụ afịa. Mana nke ọ bụla m njekwara ịmụ, ọ naghị akarị 3 months ndrọpụ. Aka na-ekwu nke a na-ekwu. Ndị gị na mmadụ yikata mgbe anyị emezi introduction. Ofu ya apụta. Nwoke mmadụ agbafuola onwe ya. Ijebezi onwe gị ka efe ime. Nne m kpọrọ m jebe ekpere. Ejebe ekpere, ndị ekpere si n'ọgbanje, onye nke si n'ọgbanje, nke a si na spiritual husband, nke a si na ndị amoosu, o nwere ife ha emeghọ. The more a na-eme ekpere ahụ, ihe na-eme ma na-adị worst. Anyị jebezie n'aka ndị ọdịnala wee jejube esi. O wee bụrụ na ife dị n'akara aka m, ife gbasara akara aka m na m adịghị eme ya. So ọnya owe ife nọ na-eme agbasasị ife m na-eme mgbe anwa. Si akịka m esi m mgbọrọgwụ na eji m aka m eje m mgbọrọgwụ ka ife m amụta. So o nwelu nwa papa nọ na village m. Nya ọwụ onye si na m jee mmalụkwọ nwa ahụ kpọrọ m okwu ahụ nyere m onyinye mgbọrọgwụ ahụ. Na nkwe njikwa ji eji kpọọ ha ka ha gosikwe m otu m esi wee eme ya. So bidozie na-eme ife niile anwa papa ahụ si m mee. Nnakpuzi otu a afụ m ọ bụ na ọ bụrụ agadi nwaanyị ọ bụrụ agadi nwoke. Fa akpọrọ m na-egosisi m afịfịa. Egosi na afịfịa ha asị m na-ekwe ife ọ na-alụ nee nke ọ na-alụ nee nke ọ na-alụ. Anọlụ m n'etiti fa na-akụziri m ife. Mgbe ụfọdụ ọ na-eme mmadụ bịa na nke nsị na o nwere ife na-eme ya. Ọ bụ na ife m enwere ọgwụ ya at that point. Asị m onye ahụ gaa mechie kpọchi ya m ihe dịka echi ma nwanne echi. Ewelu m abalị ahụ wee kọnzọltụọ kpọọ chi m na ndị otu ya si ha na-ekwe onye bịarube m taa na-ekwe ife ọsị na-eme ya ka ya esi ya. Abalị ahụ agwa m ife m eme onye ahụ ife na-eme ya dị mma. So since ahụzi bidozie na-eme ya ịmago ndizie fulfilled, like I was now happy. Na-enwezi aṅụrị n'ime onwe m. Ihe anụ abụ ife chi m kelu na mme alụ. Ọ bụrụkwa na m na-eme, ọ bụrụkwa na m na-alụ ya na-enweta dị ego. Ego m na-enweta abụrụ the problem. Nọ na o wee ife bụ na mmadụ bịa na nke gị with a problem. Nabazie, weluzie aṅụrị na-ana na o nweta gị ife o ji maka ya. That satisfaction, ọ na-enye obi aṅụrị. Ọ bụ na anọrọ ebe a, mụ na enyi m nwaanyị anọ kịta ife ya dapụ m n'ọnụ hey. N'ụkwọrọ ọgwụ m fụrụ saịdị afọ ebe emi. Amụghị m ndị nwe ọgwụ a na-achọ m ije abalị ya. Ịmago sọsọ ife ya dị m n'isi ọgwụ. Mụ na enwere ike so na-aga n'ilo kịta. Ana m enegharị ya n'ala ka onye ala. Mana mụ ama ife na-enenere ihe ahụ. Sọsọ ife ọgwụ ahụ ya dabatasị m n'isi. So o jugo m afọ. O ju m n'afọ ọfụma. Na mbido, especially nna m bụ o nwelitere isi n'ụka. Nọ na be na-esi ọgwụ mgbe ahụ. Hey, a na-aba. Nna m gbalụ gbada. Ọ bịa mekwuzie m bluzie, ha mesizi ọgwụ na be anyị kịta. Bluzie ya mbụ na village. Mụ na njụ ịchọ isi nakwa village je sie ya. So ọ fịalụ mụ na ya arụ. Ọ nne m bụ onye understand. Onye ghọtatụrụ ife dị na ụmụ ife a. Ha nabatara ya nọ ebe nsogbu mụ na ha dịzi bụ na ejekwa ụka eje ụka. Na mmadụ esozi ha eje ụka. Ọ nya ọgwụ nsogbu anyị nwere kịta na mmadụ esozi fa eje ụka. Mana even with ọgwụ anụ a na-esi, ọ stọpụrụkwa m imezi ife ndị ọzọ m chọrọ ime. Ife ka mkpa kịta anụ bụ na anabatago m ya bụ onyinye enyi m si m na m na-esi ọgwụ, anabatago m esibego m ọgwụ. So nchọzi ime ife ọbụla kịta m na-emenwu ya. Maka kịta ana m achọ
otu m esi nweta ọrụ na music ka m nwee ike banye with masters and wee bụrụzie lecturer ebe ahụ. So nchọ ha n'imezi ya kịta I'm free imezi ya maka na emebego m that major one nke ahụ chi m ji maka ewe kpọta m nọ wee emebego m ya. So it can now link to other ones. Mgbe m bidoro, o nwere nwata nwoke mụ na ya na-ayọ ọyị. Nwata nwoke mmadụ ji nwayọọ dụ n'azụ sị na ọ bụ ha na nke ọgọ mmụọ. Aka ya adịrị ya. Onye ọzọ bịakwa mgbe anwa, o jiri laikikwa m mekwa nke nwa. Nsị anakwa m eje ụka, ana m agakwa mmụọ. Ọ sị m ọsọ. Ha gakwa nkụ na-ekwe eze agba ọsọ.